Na mụnwa bụ Chief Dr. Romanus Ogbu Akajiọfọ nke isi na Anam. Ọ mụnwa bụ onye melibera mpam na 28 Ọgọst 2021. Mgbe jiri ohere a na-ekene onye ọbụla, nwoke na nwaanyị, ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi, bịala mụ burial ceremony, ma ndị kwadoro dị burial, ma ba bịara abịa, ma ndị sendịla ego, ma ndị bịara abịa kwụ ọtọ ka emee ka ife ọbụla gazie nke ọma, ka m ji ohere a na-ekene ma na-agwa Chukwu ka ọ gbaa ume ka si cheta wee tụfuo oge ba wee bata soro mee ife ife dịka ụdị dị n'usoro. Ana m ezu na Chineke ya agbaba ume site na arụ ike, site na ịchụta ego, site na ịma ọmụmụ, site na amamife na ezigbo ife nke agba mere. A sị na ọra si elu ovu onye na ovu onye amalisi, mana ovu onye si elu ọra na ọra ya elisi nọọ. Chukwu nwa ọbịa ma ga-agbagbu, mana ekene mmadụ enweghị ife ọ bụ, mana nna ya Chukwu si ka o mekwa ụgwọ onye ọbụla ji na ka o lubie n'udo, ụgwọ onye ọbụla ji bịa nke ọ ga-eje n'ọrụ ụlọ ka ọ manarị ife ndị a ka nna ya n'ụbọchị nke taata na-ekenekwu Chukwu ọbịa ma ka o si mee ụbọchị nke taata wee bụrụ ụbọchị nke gbachara agbacha, ekpere mmiri anụrụ ọgụ, esere okwu, mmanwụ ọbụla agbalị na gbalị n'udo, mmadụ ọbụla abịalị na ịbịalị na n'udo. Ife ndị a ka m chọrọ ka m kọwapụta na-ekenekwu nnukwu ndị bịalị ime ka mmemme a bulive ga-aga agazuru mba ụwa niile, na aka ọrụ unu ga-agawanye n'iru karịa ka ọ dị na mbụ bido n'arọ 2021 ahụ a gara. Nwanne m Obugo Okoye, nwanne m Obugo Okoye once ka a na-akụ ya uche ga-adịrị ya. Okoye once onye abalị abụọ nkọ na abalị ya adịzi ogodo efulefu ọ bụ na Daniel Nwezo Oyibo, onye nwe naanị Nwezo Oyibo, ọkọdị ọkpatụmaga akpatụ, onye nwe Chinedu, ọkọdị Chinedu, onye nwe ọgazụmakwa ọgakatenema ọkasụ akparabi ikuku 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 ikuku. Chinedu, onye nwe onye nwe onye ikuku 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 onye nwe ikuku. One defeat is a hit. Bye, ma, bye, ma.